Ndewo ndị ọma njem ọnụ, kedu ka anyị mere? Anyị abọkwara chi? Ndị nne na nna anyị kwanụ? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m enyi gị Ebube. Taa, ana m ewetara gị nkụzi ọzọ. Anyị ga-eleba anya n'otu ilu Igbo nke na-asị, nwata akwọ n'azụ amaghị na ụzọ dị anya. Gee ntị mụta ihe na nke a. Nwata akwọ n'azụ amaghị na ụzọ dị anya. Nke a na-akụziri anyị na onye a na-enyere aka ime ihe, onye nwere ndị na-akwọ ya, ndị na-enyere ya aka imepụta ihe, amaghị na ahụhụ dị na ndụ a. Ọ naghị amata ọghọm na ihe ụkọ na-eme. Ọ bụrụ na anyị nwere ndị na-enyere anyị aka ime ihe, ka anyị nwee obi ụtọ na afọ ojuju na obi ekele mgbe ọbụla nye ndị dị otu ahụ. Ka anyị ghara ị na-ahụta ya dịka oke na ọrụ dịrị ha inyere anyị aka n'oge ọbụla, kama ka anyị na-enwe ahụ ojuju n'ihi ihe ha na-emere anyị. Nke a mere ka m cheta akụkọ banyere otu obere nwa dị naanị arọ 3. Nwatakịrị ahụ chọrọ iso nna ya gaa kpata nkụ n'ubi. Nna ya nwara ike ya niile ime ka ọ ghara iso ya, ma nwatakịrị ahụ malitere ịkwa akwa, na-arịọ nna ya ka o soro ya gaa kpota nkụ. N'ikpeazụ, nna ya kwetara ya ma kwọrọ ya n'azụ wee gawa n'ubi ahụ. Mgbe ha ruru, nna ya kpatachara nkụ wee buru nkụ n'isi ma kwọrọkwa nwa ahụ dị naanị arọ 3 n'azụ wee malite ịla ụlọ ha. Nwatakịrị ahụ malitere ịtamụ, na-asị nna ya, "Papa, gawa njem ọsọ ọsọ, ị na-aga nwayọọ nwayọọ, anwụ a na-acha m nke ukwuu. Njem a dị mfe, gịnị mere ị na-egbu oge ịnarụ n'ụlọ anyị?" Ma nna ya gara n'iru ịkọwara ya n'ụzọ dị anya na ibu o bu dịkwa arọ, ma nwa ahụ aṅaghị ntị. Ọ gara n'iru na-atamụ, na-enye nna ya. N'ikpeazụ, nna ya kwọtụrụ ya n'ala ka o were ụkwụ ya malite njem. Mgbe ha gawara, nwatakịrị ahụ malitere ịtamụ ọzọ. Ọ na-asị, "Kedu mgbe anyị ji gaa ogologo njem a? Echere m na ihe anyị gara dị obere, amaghị m na ọ dị anya otu a." Nna ya sịrị ya, "Ndị be anyị na-ekwu sị, nwata akwọ n'azụ amaghị na njem dị anya. Ugbu a, ịhụla na njem a dị anya. Akwọ m gị n'azụ ma buru ibu n'isi, i wee gaa n'iru na-atamu nye m." Nwa ahụ malitere ịrịọ nna ya mgbaghara na ọ maghị na ije ahụ dị anya otu ahụ. Ka anyị mụta n'iru a inye nsọpụrụ n'ebe ndị na-enyere anyị aka ime ihe na ndụ a, ndị dịka nne na nna anyị, ndị okenye, ndị toro eto na ndị nkụzi. Ka anyị bụrụ ndị na-enye ha agbamume ịrụ ọrụ ha wee gaa n'iru. Ọ bụrụ na o nwere iru ọbụla ị chọrọ ka m kọwaa, gaa n'iru izitere m ya n'akara anyị dị n'okpuru. Udo dịrị unu. Ụbọchị ọma.